Ọhaneze ndị Igbo na-ege m ntị, ekenekwa m unu. Ma mgbe gara aga na o nwere ihe abịa ngwa Mathias mee post si na ọ ya eje ka o jee confirm ihe from Kenya people ka ma na God really healed somebody through Ephraim Ononye ministry. This is 2 months now. Mathias ewebatabe report because he gave us 2 weeks. I think he gave 2 weeks. The man of God nye ya 3 weeks or 21 days. That should be 3 weeks approximately. Say he should take his time, ya jecha, he should come out and say ihe o jete. Till today mụ na gị na-abụ na-ekwu okwu, Mathias verify go the thing ndụ n'afọ ihe akwa mee. The last time God healed one girl, one girl nara afụ ụzọ, ese ndị address si Mathias je verify ya. Mathias eje nwere ọdị eje verify ya. Ọjịcha dị pụta ụgbọrọ bụrụ na ọ je pụta nwere ihe o jete ụda ya dị mata kịta ọ bịakwa n'ọzọ. So the man of God is issuing a warrant. Mathias is that na Mathias confess ụka Chukwu, Chukwu egbuo ya ka o si gbudo dibịa. I'm in support of that, but mụ nwa na-efeel kwa no in my own mind though, Mathias need to be brought to book. He needs to be brought to book. Try him according Let him be tried according to the law of the land for false accusation. False accusation. Let him be tried according to the law of the land, because he can't be discrediting what God is doing through people, na-akpọ onye ahụ onye oshi, na-akpọ onye ahụ no fake, no mere nke a, mee nke. Mana when you went to go and verify whether na this thing really did it actually happen, ijecha pụta kpaa, ijecha pụta kpaa, because na within you mana okay, ịma nji nwa ọnụ eji eli ji na-ekwu na such thing eme, because in your vocabulary and in your understanding, you do not believe na such thing me. He does not believe no me. Mana videos gị and pictures gị dị mgbe iji eme nwa gị baptism, mgbe Mbaka mere nwa gị baptism. So you once believe, mana kịta ikweterozi. You once believed, but kịta ikweterozi. Ngwanụnụ ka anyị na-eje n'ubi ka ji n'aka ka ọ dịkwa na mgbe ọzọ. Ndị Igbo mụrụ nze m ọzọ. Before I proceed, let me apologize to our followers, ndị nọ US, ndị nọ UK, ndị nọ other parts of Europe, and ndị nọ Africa, ndị nọ Nigeria, ndị na-edere m ozi na-asị that I should ignore Mr. Matthias and ihe niile ọ na-ekwu. And some dekwara m ozi that I shouldn't reply him because silence is the best answer to a fool. Anabatacha m ozi ndị a niile. Anabatachakwa m ozi onye dere m ozi si m na m cheta na agwachagodo onye ala na ọ ga-enwerịrị ka o si ekwugheri ekwugheri. Ee, ndị a niile kwuru ihe ndị a na ndị dere ozi ndị a, it's not that I'm disrespecting you, but there are things we need to put straight for the sake of our followers and for the avoidance of doubt. We have to say one or two things and still move forward. Mr. Matthias Ezeaku si na eme fake miracle na Kenya, wepụta the post, the photo of the man, also not fake, na healing Chineke nyere ya bụ fake, and he threatened to post the video of their investigations or their findings since they've gone to verify on if the man was healed really or not. Enwe one of your followers nọ na Kenya, onye no use wee je mee investigation or verification or confirmation, whatever you call it, ka unu ma ma that man I post na page anyị ma gwara ya ọya eziokwu na Kenya ka ọ bụ 419 ma ọ bụ arrange ma ọ bụ, what else can I call it, stage management of a miracle. Onye unu send afia bụ Jude nwa bụ nwanne Nebolisa. Jude nwa bụ nwanne Nebolisa bi na Kenya, mana ọ bụ onye Anam na Anambra State. Ịchọzi ịma ka m si nwee this information, you talk to me later. My phone number is here. Don't call me, please. Do not call me on phone. Just send me message on WhatsApp. Thank you. Now, the native doctor na-enye anyị nsogbu na Ụmụnachi, nke nyara isi ihe ya ga-eme anyị na ka ọ ga-esi gbuo anyị na ka ọ ga-esi kpagbusi anyị because na ọ na-eme dibịa. Then 10 days after ka m nyechara ya warning, I gave him a warning, I made the warning public. 10 days after the warning, the young man died just like that. Okay, a video was made and posted on this page. Group Matthias Ezeaku went ahead to investigate whether ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Even the woman nwa ya nwụrụ was interviewed. As she told me. But at the end of the day, they did not make their findings known to the public because na ha che na fabricated story. They went for investigation, found out that the native doctor really confronted us, challenged us, and eventually died 10 days after we warned him. However, the report, they did not come to the public to tell them. Okay. Chinecherem was blind. Chinecherem kpuru isi. Ebe ọ na-anọ bụ na Eke Amaọbịa. By the grace of God, ọ bụ ekpere anyị na okwukwe Chinecherem fụbụ ụzọ. We made a video, we posted it and the pictures and everything. Wee gwa gị na Chinecherem bụ onye Amanuke. Na family ya bi na mba ukwu, mba ukwu dị n'Ọka. Na ebe fa bi na Nkwu, village a na-akpọ na Nkwu n'ime mba ukwu, Ngodo, Ngodo na Nkwu dị n'ime Ngodo, if I'm correct, and the Ngodo village dị n'ime mba ukwu. We sent you to go and investigate, go and verify. Ka ịma ma Chinecherem a, Chinecherem anyị na-afụ ebe a, ma onwe mgbe o kpuru isi before, ma anya ya o mechazi meghe. Onye emeghela anya ma ọ bụ na ọ bụrụ eze Jizọs? Onye meghere anya ya, anya kpuru isi, ma ọ bụ na ọ bụrụ Kraịst n'onwe ya, onye ike ya karịrị ike niile? But you will not believe. When you went for this verification, Mr. Matthias, why didn't you and your group make your findings known to the public? Because at times ana m enwe information ndị na-asị, ọ bụ na o nwere onye Jizọs meghere anya ya, ya kwuo obodo o si, kwuo village ka eje mee inquiry. We gave you information, you didn't feed back to the public. Why is it that your findings are not posted to the social media, but you always come to attack Christians? Si onye ma na Jizọs na-agwọ ya, na-egosi onye ọgwụrụ, egosikwa gị onye ọgwụrụ, ị ga-eme inquiry, pụtakwanụ gwazi ụwa your findings. You refused because your findings has proved that Jesus is a healer. Your findings na-egosi gị that the power that is above every other power bụ nke ahụ eze Jizọs ji, nke arọbụ na unu ji enwere ihe ọ bụ. I don't know how many other testimonies or miracles gị na your group ga-go je mee investigation or verification or inquiry or whatever you call it, confirmation, but ndị mma na unu gara nweta report bụ ndị m na-mention, because I was told you visited, either you by yourself or your team. Now, olu na nke nwoke Kenya, unu emegoro investigations, mee your inquiries. Jesus ọ gwọrọ that man ọya ka ọ bụ na ọ gwọrọ ya? Jesus ọ gwọrọ this man ọrịa ka ọ bụ na ọ gwọrọ ya ọrịa? What are your findings? Onye aka m chọọ ka anyị nụ. It's obvious you already know the truth. Mr. Matanyash, eze ndị Igbo na mkpụrụ mmiri, it's obvious you already know the truth. Why not surrender to Jesus? Accept Jesus Christ now, or you face more disgrace. You will disgrace yourself the more. If you are not disgracing yourself, oga, you threatened you will post the video of your findings, ma Chineke ọgwọ this man ọya na Kenya ka ọ na ọgwọrọ ya. Why are you still waiting? For how long shall we wait for the video that you said is loading? This video is loading. You told us video loading. We are waiting. One month to Agana, we are waiting. The second month. How long shall your video load, Mr. Matanyash? You may be saying many things about other men of God. They keep quiet, they won't reply you because they see hard rock and come. I still apologize to the people that told me never to reply you. But any they can talk sense into you and your followers. Show me the video of your findings. Ka ụwa niile mara na anyị mee fake miracles na Kenya. Then if you don't have such, why not come and confess and say that you have found out that Jesus really healed that man? O nwere ihe ọ ga-ewepụ gị n'arụ ịpụta na video otu onye isi si that na-eme fake miracle, na unu na-eme findings, that the video is loading. Now, after your findings, what is stopping you from coming to confess? Pụta confess ya, si ha hoo ha ndị ụwa, that man a na-ekwu maka ya, ka ya isi na Ephraim ọ na onye fake miracle, that you have found out that Jesus really healed that man, and everybody will know that you have accepted the fact that Jesus is a healer. Okay, now hear this from me. I have traveled to 19 countries in the world, 19 countries in the world, ministered and have testimonies. Testimonies that I can stand to defend anytime, any day. Oga, in Ephraim Ononye Ministries, we don't arrange miracles. We don't fake miracles. Take note of this. If you attack men of God, ndị a na-ana ndị mmadụ ego wee na-ekpere ha ekpere, I support you. Ma ndị na-asị na ị ga-agba card consultation fee before a man of God, ma na ị ga-efill form, gbaa form before a man of God, them, I will support you. Ma ndị na-asị that you must sow seed, if you don't sow seed, your prayer will not be answered. Onye bụrụ mkpa bịa na nke ha, ha ga-eji amụma asị na aghụghọ wee megide onye ahụ ife, megide onye ahụ ife, megide onye ahụ ife, rie ya ọkọchị n'udu mmiri. Anaghị ego card, ịgba card wee man of God, anaghị seed, anaghị tithe, anaghị ego eji eje model eze bịa na-agaghị eje nata eje n'ụwa. At the end of the day, obube ego gị wee burukwa problem gị without solution. Ya bụrụ kene ndị a ka anyị na-ekwu maka ha, ka ama ma ga-esi ebe a redeem the image of the church, not ịgwa anyị na Jesus adịghị eme miracle. Enwe fake miracles, yes. Enwe fake prophecies. Nke bụ eziokwu, very stage manage ga amado. But once you investigate and find out that this is fake, bring it to the public domain ka anyị niile fesa ya ka ụwa mara nke bụ eziokwu. Ngwanụ, nke iji eme investigation ma mee verification ya, ọ bụla eziokwu, ka anyị pụtakwa n'ụgwọ ụwa na ihe a, miracle a bụkwa eziokwu o, na Jizọs na-agwụkwa ya eziokwu. Those who are saying they are pastors and prophets, but they use the name of God to deceive people and amass wealth. They take advantage of the people's ignorance to enrich themselves. I will support you. But any day ịpụtakwara na-asị anyị na Jizọs adịghị agwọ onye ndị ọrịa, na onwe bụ onye Jizọs gwọrọ ya before na Jizọs, that day I will give you another miracle, another testimony. You go and verify, and the more you verify, the more you find out that Christ Jesus has the ability to change situations and to heal, not man. I've said it in some of my videos that no pastor can heal the sick, no pastor can open the eyes of the blind, no pastor can perform miracles. But we pray. Our duty is to pray. Then God in heaven will perform the miracle. Jesus himself will heal. We pray, but Jesus heals. Afa m bụ Ephraim Ononye. My WhatsApp number dị ebe a.